ị ga-ahụ onye nke maara nke ekwe na-akụ n'ilekọta nsogbu anya opekata mpe otu ugboro n'afọ bụ nke kwesịrị ekwesị maka inyochapụta nsogbu anya n'oge. Onye isi n'ụlọ ebe a na-elekọta ndị nke nwere nsogbu anya dị na Nise bụ Dr. Ikenna Mbakigwe bụ onye nke kwupụtara nke a n'oge o nyere ọtụtụ ndị nke nwere nsogbu anya ọgwụgwọ site n'ịwa ha anya ma bụrụkwazị nke bịara na nkwado gọọmenti steeti abụ Anambra na ụlọ nlekọta ahụike ahụ. Onye nta aka Chibuzo Okoye ga-ewetara gị akụkọ etu o si wee gaa. Ka ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme ka dọkịta Mbakigwe mere ka amata n'anya bụ otu akụkụ so na nke kachasị mkpa n'ahụ mmadụ. Ọ kọwara ya bụ ọrịa ihe ikochi anya dịka nke na-eme mmadụ ma ọ bụrụ na ihe ahụ Olisabinigwe tinyere ya eji ahụ ụzọ n'anya nke nwa bekee kpọrọ lens emechibe emechi, nke o kwuru na ọ na-arịakarị ndị okenye ma kwue na ya bụ ọrịa nkochi anya nke nwa bekee kpọrọ cataract bụ nke a ga-agwọtanwu, mana nke a kpọrọ glaucoma bụzi isi agaghị agwọtanwu ma ọlị. Dịka dọkịta Mbakigwe si mee ka amata, ọ kwesịrị ka mmadụ na-enene ọnọdụ anya ya opekata mpe otu ugboro n'afọ iji hụ na ọnọdụ anya ya bụ nke dị etu o kwesịrị. Na mbụri n'okwu ya ka onye jigodo ọkwa dịka onye isi na-elekọta ụlọ ọgwụ niile dị na steeti Anya bụ dọkịta Innocent Umakunne toro gọvanọ Chukwuma Soludo maka mbọ ọ gbara iji hụ na ya bụ ụlọ ọgwụ ebe a na-afụ maka anya bụ nke na-alụzi ọrụ ma kwue na ụlọ ọgwụ ahụ nwere ihe niile a chọrọ iji gwọọ ọrịa anya nke steeti a. Dọkịta Umakunne toziri onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a dọkịta Afamobidike maka mbọ niile ọ na-agba iji hụ na ewuitere ọnọdụ ahụike ndị steeti a ma kpọkụzie ndị bi na steeti a ka ha na-abịa na ya bụ ụlọ ọgwụ anya maka ọdịmma nke onye na onye ọbụla. Mmadụ ịtọ bụ ndị enenere anya ha, ndị nke emekwere ihe nwa bekee na-akpọ ọpreshọn nke ọrịa cataract site na Nise nke dị n'okpuru ọchịchị Ọka South. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.